ndị be anyị bịakwanụ nụrụ ka nwa okorobịa anụnwa si wee wụbanye na mmiri River Niger. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na afa ya abụghị Henry Okolagwu, na ọ dịkwanụ 25 years, na ọ bụ onye Ebonyi steeti. O wee bụ na na-akọwa na nwa okorobịa bụ onye jekwudebe na nkọ mmiri bifo mara ife na-eme, o wee makpunye n'ime mmiri ebe ahụ. E wee na-akọwa na mgbe ahụ ife anụnwa mere na ndị na-akụ azụ na mmiri nọkwanụ na mmiri wee na-akụ azụ, ya na ndị na-ada azọpụtakwa mmadụ na ọ bụrụ na mmiri burukwanụ mmadụ. Ndị gọọmenti wepụtara na-eche mmiri nche, ndị nke a na-akpọkwanụ ndị divers, na fa nọkwanụ nso. Ndị mmadụ wee kpọbafa wee sịfa na fa bịa na-enwekwanụ nwa okorobịa danyeru n'ime mmiri. E wee sị na ife a na-afụzi mgbe ahụ bụ mgbe Henry anụnwa ọnọkata mmiri ebunyite ya enu, o see n'enu mmiri. Na mgbe ahụ na ife ọ na-emezi bụ na ọ na-agbazikwanụ teketeke n'ime mmiri, na ọ na-azọzikwanụ ndụ ya maka na mmiri na-achọ ịgbagbu ya. Nọ mgbe ahụ ka ndị anụnwa na-azọpụta mmadụ n'ime mmiri bịazi. Dịka onye na-akọpụta ife anụnwa bụkwanụ eyewitness bụ onye wetara afịa wee dịka injinia Onishola bụ onye na-akọzikwanụ ife gbastalụ Henry ka Henry sikwanụ wee danaa n'ime mmiri. E wee na-akọwa na oge ndị anụnwa na-agụpụta mmadụ n'ime mmiri gụpụtazi Henry, e wee na-ajụ ya ajụjụ ọnụ ka a marakwana ife butelụ o ji wee jee ịdanye na mmiri. O jikwanụ wee were aka ya wee chọkwa n'igbu onwe ya. Ebe a ka Henry nọzi wee na-agwafa na ike ụwa agwụgokwana ya. Nọọsụ nsi ọ pụtara ụwa ka o bidoro wee tawa afụ na n'afọ nne ya na ọnyanwa bụkwanụ nọmba 6 nne ya mụtalụ, na ike ụwa agwụgokwana ya. Na o nechago anya wee chee echiche n'elu chee echiche n'azụ, na o nwekwana ife o chetalụ na ife na-agbatakwana ya n'obi bụ ya jee danaa na mmiri ka o gbukwanụ onwe ya, ka ife niile anụnwa bikwanụ, ka nsogbu ụwa bikwanụ, ka afụfụ niile ọ na-ata na ife ọ na-agabiga ka ya bụ ife bikwanụ. Na ọnyanwa ka o ji wee gbara ọsọ wee jebezie n'ime mmiri wee ruo ebe ahụ na o chedi echiche ugboro na-abụ na ife o kpebigoro na ndụ ya bụ ka ọ nwụọ, ka ife niile abịa. O wee danyezie n'ime mmiri. Chineke wee mee ebele, ndị na-akụ azụ wee fịa. Chukwu medụla ebele na ọhụ n'abalị ka o ji wee jee danye na o ji n'efifie mgbe ndị mmadụ ya afụ ya. Ọ bụrụ na ekwensu nwa banyere ya n'ime egwere ya nya were abalị jebe, ma nya were taịn ndị mmadụ ejibeghị wee na-apụta wee jee. Ọ bụrụ na ọ danyelụ mgbe ahụ, gwagodunu m onye ya azọpụta ndụ nwata nwa okorobịa unu na-afụ ebe anụnwa ji aka ya nnọọ ka o jee danye na mmiri ka o wee chefuo afụfụ ụwa. Ife ụwa ịma na ọbịa emechaa na afụfụ nwe mgbe ọ na-adị, nwekwanụ mgbe obi aṅụrị na-adị, na ife ụwa na-agabiga agabiga nna igbu n'onwe gị ife ihe eme ka nkụ. Ọ bụrụ na ị nweghị ife ị na-eme, ijechọọ n'ofu ebe na-arụ ọrụ. Inezina ndị a nwere ego anya, ndị ori ego na uke ego. Akala aka mmadụ nche abụghị ofu, 5 fingers anọta ekwo. Ịmara ebe ahụ ogo uru as far as ị na-eri nri ugboro ite ede, na-eri ivu fine, nwee fonu, nwee TV, nwee ife ị na-arụ. Ya bụ aga ụgwọ ya ife gụrụ igoru rie ka ife iji chọzi igbu onwe na enu ka ịda ahụ bụ ụsọ mma. Hapụ ife dịka moto ma nke nwa ma nnukwu ụlọ ma eloprenu ma helikọpta. Kwelu ka ị ghara rie nke ị nwere, nke ị nwee ejughị afọ igbu n'onwe obiko. Na ka ọ dị njọ tata na echi niile na onwekwana ike ịdị mma. Ọkwa ya ka eji agwa ndị mmadụ mụloo n'iyi azụ. Unu amụjizi n'ụlọ, unu amụzi na-agaba vileji, unu kpoyepụ ike, unu a na-abụsịsị nwa ka ọkụkọ, unu bụsịsịzie. Ụfọdụ anyị agụcha akwụkwọ, akpọpụ ụfọdụ bọyị, akpọpụ ụfọdụ feje na-amụ ọkada, ụfọdụ a na-ama moto, ụfọdụ a na-alụ ọrụ agboro, ụfọdụ a na-alụkata ife enweghị isi. Mana ọ bụrụ na ị mụtara ịbụọ maọbụ ịtọ, ọ ha ezuo fa ncha n'akwụkwọ faguruo at least fagụchagoro sekọndịrị skuulu ma ya fọdụ yunivasiti. Enwere ike onye akịta ma ya gụcha na sekọndịrị skuulu nwa nke 6, onye mana enwere nke 7 na 8 na 9 na 10 nne ya mụsịsị ya. Ka ụdị ịmụ nwa dị ife nke a biko mụloo n'iyi azụ. Inezina ndị nwunye edighị anya na onye amụ 10 o nwere ike o nwere ego ya eji wee zụfa 10 ahụ o ya enyejufe afọ, ineruzie ya anya ịchọọ ka ịmụọ 17 ka ịmụọ 20. Mana gụa ịkpọkọta fa ncha unu eribeghị nri ugboro ite ede ya, ị na-ata ụmụazị afụ, ị na-atakwu onwe gị amụrụfa afụ maka ị na-enwe okorobịa anya. Ya bụ na nke izi amụrụ na aka esighị ike, nke 5 ma nke 6 aka esighị ike wee ruzie anya nwana. Imajizi ndị nke ọ tọrọ ọ ife niile a ka ọ nechala anya fụ na enyemaka adịghị n'elu na enyemaka adịghị n'ala. Osi ka o jee gbuo onwe ya ka ya zuo ike. E wee na-akọwa na ka ọ dị kịta anụnwa na ndị polisi abịagokwa anụ wee kpụrụ Henry unu na-afụ ebe anụnwa. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ọ na-abụ n'ogige ndị uwe ojii ka Henry kwesịrị ịnọ ka ọ bụkwanụ na-ekwesịrị ịhapụ ya. Mana unu mana ọ chọrọ iji aka ya wee gbuo onwe ya. O metakwara ife gọọmenti ya eji kpụrụ ya ka ọ kọwalụfe ọfụma. O nwere ike ọ kọwata gọọmenti enye ya ọrụ,
ọ rụwa ọrụ ka ọ ghara igbu onwe ya. Ebe ụfọdụ na-asị na ya bụ Henry kwesịrị ka akpọjee ya ebe a ya denye ya kanselin ka mmụọ igbu onwe ya wee pụkwana ya n'ime. Onye na ya akpọje, onye ya akwụ ụgwọ, a na-eme ya fri, ọhụ mmadụ ya akwụ ụgwọ. Ọ bụrụ na ndị ọcha bụ akpọje, ọ bụ ndị gọọmenti Naijiria ya akpọjie fanyegodi ya ọrụ ka o rie nri ugboro 3 wee chọwazie ebe a ya akpọjie, fanye ya ezigbo ọrụ kịta ka ife a na-akpọjekwara ya ebe a ya enedi ya anya ka ọ ghara iche echiche gbuo onwe ya. Mana ka o si na dị, onye nwụrụ anwụ bụ ya gbakwa n'uruzu, maka na igbughị onwe gị enwere ike echi niile enyemaka esi ofu ebe wee bịa mgbe a ga-elachawa aka. Igbukwana onwe jee chọọ ife ihe alụ ntu ọbụla ịfụrụ ọrụ mana ejie ya kweta ka ịgha echi niile n'ụwa efu na-emekwa ntụgharị. Enwere ike ọ tụgharịta tọnụ gị echi niile, ịlachawa aka gbabadoro ime febe ego na uko ego, ribe ego na uko ego ekenekwa m unu.